mana 2 December 22 2002 December 22 2022 ịna-anya na ifu n'otu ụka na ife ọbụla na udo ọbụla nchọ mbọsị a na ga-enweta ya ọ maka ifie ka m ji wee kpụọ ife a maka nchọta na-eso okwu oge nna ayọ ka ndị Igbo ka unu ghọta ife na-ekwu tụmadụ ndị Anambra ka ọ ka na-arụ oge nna ayọ ka ndị Igbo ka fa mee gịnị ka ha nwee ofu onu ayọlụ m ka echenji afa ka a ghara ịza Anambra na Anambra ịgbakọkwa Anambra ọbụlụ 6 na mbọchị ọbụla ọnwa ịgbakọsịrị Anambra ọbụlụ 6 arọ ọbụlụ 6 enwekwa deeti ọ daba na 6 ma ọ 15 ma ọ bụ 6 na imere anya etu a na-enwebe nsogbu wee kwuo ya ka echenji afọ nwere ngakwulu Mbazike Amaechi ngakwulu Igwe ose Agụna mfụna na-eso okwu ngakwulu Mọkwa Ụgwọ Okoye mfụna na-eso okwu ngakwulu Ikeyina mfụna na-eso okwu ngakwulu nna anyị Odumegwu Ojukwu na mmụọ ebie ndị a niile ngakwulu wee chekiba wee rue mbọsị deeti a dị etu a etu nsi wee mee fanchi ya wee kpọọ fa n'ebe a na be m n'ebe a n'Awka Sefa Nigeria onye na-abịa ọ mara ife nna akpọrọ ya onye nke a na-abịa wee falutezie fafụ onye ilo fa ka fa nọ etu nsi wee kwụrụ ọtọ wee gwa ha yọfa wee gosifa ife a ndị igwe nọ mbọsị a dị igwe 18 eze ụzọ ọka na ya igwe ọkpụ nọ na ya wee gosifa ọ ga ka iyọlụfa fa makwuo onwe fa onye ọbụla kọọ iwe wee saịn na akwụkwọ na fa ga-eji ofu onu na ọma abụzi onye ọbụla fa afụfe chi eze ndị Igbo guzo eze ndị Igbo kawa eze ndị Igbo China na ifefa ga na-eme bụ a na-esi n'ụlọ amalụ mma na onye ọbụla a ga-echi echichi na ga-ama ọgbala atani n'ụkwụ onwekwala nne ya echiri ọzọ onwekwa ụlọ n'ụlọ na ọtụtụ enwere ụlọ na ha jesi jee ugwu Hausa jee Yoruba jee ebe ọbụla alụsịa ụlọ mana ụlọ ahụ alụsịlụ na ọ nwere onye nwere ike na ndị Hausa alụrọba anyị mana ha alụrụ manshọn n'ugwu Hausa ndị Yoruba alụrọba anyị mana ha alụrụ manshọn na Yoruba wee kọwasị anya wee saịn anya saịnụsịa wee bịa wee unveil ife a ya ife a bụ na 2000 na 22 December 2002 fa wee makuo onwe fa dozie mana nke fialara bụ ndị Anambra echenji afa Anambra echenjiri afa Anambra Enugu State maka ndị si na fafụrụ ndị Igbo na ndị Anambra n'anya fana ọbụrụ nlọ ka fa na-alụsi nlọ ike na Anambra ga-adị mma bụ na fakwubelu ọtụtụ ndị Hausa dafa echenjisi afa gbado ụkwụ chenji afa Anambra Enugu bụ ebe kwesịrị ịdị na-aza Anambra mana ono fa bịakwutelu m ya na ozobu fa bịakwute m momo biko oge ha ma na mma ife gbasa nọmba kedu ife a ga-eme ncheke ife fa ga unu ga-ama na ọwa ka ha chọrọ ịza ncheke ya sifa mba na wawa ga-eme ka fa dakpuo ọkwa gọvanọ fa ka enyere awọdụ kịta Anambra steeti na gọvanọ na ọ ga-eme ka fa dakpuo ife ọzọ fa